ya gaziere gị onye ọma njem ọnụ anyị abịakwazi ọzọ n'oge izu nwanne na-abịara gị kwa Friday ọbụla site n'ụlọ mgbasa ozi onyonyo ABS Television Channel 24 Star Times 113 Metro Digital 29 izu nwanne bụ oge anyị ji atụgharị uche n'ihe dịgasị iche iche metụtara anyị dịka ụmụnne na-agwa onwe anyị nke bụ eziokwu na-akpali onwe anyị alụ na-enye onwe anyị ndụmọdụ ka ọ yesi wee dịrị anyị mma nnọọ n'oge ihe mmemme nke taa aha m bụ Ifeọma Akife onye isi oche nakwa onye nhazi ihe mmemme izu nwanne dịka anyị si eme kwa Friday ọ bụ ịma na anyị na-agapụ weta ofu ọkpụrụkpụ okwu metara anyị dịka ndị Igbo n'asụsụ nke anyị onwe anyị kpọtakwa ofu onye azụchara azụcha bụ onye Igbo ga-etinyere anyị ọnụ n'okwu ọ wee bụrụ ya na nke taa anyị nwere onye ọbịa anyị nwere bụ Azụbike Imoka. Azụbike kene ndị be anyị. Ndị be anyị na-ege ntị asị m ka nkene unu nke onye chi nyazere ka ụbọchị tata wetara anyị ihe ọma. Amen. Ọ dị mma ifugo nnukwu onye ọbịa anyị nwere n'izu nwanne nke taa aha m bụ Ifeọma Akife onye isi oche n'ihe mmemme dịka nsi wee gwa gị ihe anyị ga-etinye ọnụ ya na nke taa ịma na oge nhọpụta na fuelu elekshọn ihe niile a na-ekwu na ya kịta itinye telivishọn itinye redio ị na-ege ntị na-aga n'okporo ụzọ elekshọn nhọpụta atụm vootu yanwa bụ okwu akpụ n'ọnụ kịta n'ala Naịjirịa n'ebe niile abịakwa n'oge nhọpụta o nwere ọtụtụ ndị a na-eji arụ ọrụ dịgasị iche iche ma nke dị mma ma nke dị njọ o wee bụrụ ihe anyị ga-etinye ọnụ na nke taa bụ iti akpa obi ndọrọndọrọ ndị oyibo kpọrọ ya political tọgri iti akpa obi n'oge ndọrọndọrọ ọchịchị yanwa bụ isiokwu anyị ga-etinye ọnụ yanwa ka Azụbike Imoka nọ n'ebe a ka o nyere anyị aka wee tụpee o wee bụrụ ya anyị abịa n'ebe ị nọ maazị Azụbike Imoka kedu ife bụ ọlụ akpa obi ọ pụtara na akpụfụrụ maka a na-ekwe ụmụazị aghọta anyị asị na akpụfụrụ mmadụ n'obi kedu ihe bụ ọlụ akpa obi onye nhazi Oriakụ Ifeọma Akife ekene gị daalụ ihe bụ ọlụ akpa obi ndọrọndọrọ ya bụ tọgri na ọnụ bekee bụ iji ike ọkasị n'aka ndị ntorobịa ndị na-etonite etonite iji ike mee ka nrọpụta n'oge especially n'oge nrọpụta iji ike wee mee ka onye ekwesịrị imeri na nrọpụta merie oge onye fụrụ na nhọpụta a na-eme na ohere abalị a na ọ nara ohere eme ọfụma ọ chọọ ka o welu ike n'aka ndị ntorobịa wee jee buru rizọtụ nrọpụta emel ma nke aka ya eme ma ọ jee kwụsị ihe gbasara ndọrọndọrọ a na-achọ ime iji maatụ nya ka ịbịa kana ị na-akọwa na ọ bụrụ ụbọchị a na-eme nhọpụta kpọmkwem ka ọ bụghị sọsọ ụbọchị ahụ ka a na-eme akpa obi ọ bụrụ sọsọ mbọchị ahụ a na-enwe ndị na-eme akpa obi ibe dịka n'oge ugbu ọkacha n'oge ugbu a na-eme ihe a na-akpọ kampen efu ndị a na-azọ ndọrọndọrọ eduru ụmụ ikorobịa dị iche iche o nwere ike ọ bụrụ na onye na ya na-azọ nwelu ụzọ iji wee merie onye nke ọzọ ọfụ na ọ ya emerie o jee gote ndị ntorobịa eje ibe dịka na eje kampen ọ na-agwa ndị mmadụ okwu maka na ndị mmadụ ndị nọ na vileji ndị nne anyị na ndị nna anyị na ụmụ ikorobịa ndị nọ n'ime ime obodo fafụ na onye nke ahụ ya agwakarị ndị ọzọ okwu eluo ozie ndị a eje kwụsa anya so eje kwụsa dị ebe a na-agwa ndị mmadụ okwu nke a na-akpọ kampen so ife gbasara akpa obi ndọrọndọrọ anara abụ sọsọ mbọsị elekshọn a na-eme tupu eme elekshọn ụfọdụ na-abụ n'ime elekshọn ụfọdụ na-abụkwa emesi elekshọn ebulu rizọtụ elekshọn emete na-eje ebe anya na ụlọ ndị nrọpụta ndị anyị eji nwa wee lute n'ebe a mana m na-asị ka njọ gị nya kịta anụnwa a na-achụ nta nkwado ndị oyibo kpọọ kampen ebidogo ngwe ndị na-eti akpa obi kịta anụnwa o nwere ndị na-eti akpa obi ige ntị ebe dịka na Lagos steeti ndị agbagbusi o nwere ndị jelu ndị otu ndọrọndọrọ ọchịchị A jelu ime kampen ndị otu ndọrọndọrọ ọchịchị B wee fụ na ndị otu ndọrọndọrọ ọchịchị A kafe eme ekpolu ndị akpa obi
elu agbaba egbe oge ụfọdụ a na-agbawusi ndị ntorobịa maka na ụfọdụ na-eji ngwa ọgụ dị iche iche ma ndị na-eji mma ma ndị na-eji egbe ma ndị na-eji daga so oge ụfọdụ ọ na sọsọ ife ọghọm ka ife na-adị na ya sọsọ ife ọghọm onweghị uru dị na ya na ọ dị mma mana ka njikene gị ọkwa ọtọ kedu ihe na-ebute ọlụ akpụ obi anụnwa kedu mmadụ anakọta nnọọ si na ya ejebe ọlụ akpụ kedu ihe na-ebute kene ya ihe na-ebute ọlụ akpụ obi n'oge ụfọdụ ine anya ịfụ na obodo anyị Naijiria nwere etu o si wee dobe ọnụ ihe gbasalụ akụ na ụba ọlụ ịfụ mmadụ jee na mahadum nọ arọ 8 arọ 6 wee dịrị gabazịa ọ pụta ka o nweta ọlụ ohere enweta ọlụ nwoke o jee savụọ ala nna anyị nke ndị oyibo na-akpọ NYSC Youth Service ọ natazịa ka o nweta ọlụ inwetazi ọlụ afịa arụ ọ nọ n'ụlọ o nwere ibe ọ ya na-eme ịmana ndị oyibo na-asị na idle mind the devil workshop so o mee nwezi eni ọda uji ọ ya esi wee na-enweta ife ọ ya na-eri ụdị ndị ndọrọndọrọ ọchịchị bịazi akpọ ọnya si ya na-enwe ife ọ ya eme ọ ma echi eche nche na abụọ efu ya otinye aka n'ụdị mana ka njọ gị ọkwụsị na-ekwu na mmadụ nwere ike iji ọlụ akpụ obi mere aka ọlụ ajụọ kedu ihe na-alụ mmadụ ya si na onye bụ aka ọlụ ya o nwere onye na-asị na ọ bụ aka ọlụ ya mana mgbe ụfọdụ efu na ụdị akparamagwa agwa anwa ka ụfọdụ ji erizi nri ọnụ ụfọdụ n'ime nwee ndị nwechara famili nwee ndị nụchago nwaanyị nweta ụmụazị mana ọnwa na-agwụ ere afọ ego ugwu ụlọ ụmụazị a na-ebe akwa ụgwọ akwụkwọ ụmụazị adịlị bifo ịmala ife na-eme ịfụzia ndị anwa ga-ejezie tinye aka n'ife gbasalụ akpụ obi ndọrọndọrọ a ihe na-ekwu na enweghị ọlụ ife isi ike na-akpata ndị mmadụ ji etinye aka ife isi ike agụụ enweghị ọlụ maka inebe anya like nke mere na Lagos na ụbọchị gara aga ekwu na graduate ife agbawusi yes so ọ enweghị ọlụ agụụ ihe ụfọdụ bụ oke ọchịchọ ihe afụ mmadụ onwe ezigbo ife ọ na-eme na-enye nri ọnụ nri ụbọchị mana abịa ndị na-azọ ndọrọndọrọ abịa enyefa ihe a na-akpọ ọfa ha na-esi enye fụ na ego ụgwọ ọnwa fa na eri ama ezuruba wee je tinye aka n'ụdị ibe a ụfọdụ bụ oke ọchịchọ eluzie ụfọdụ etinye ndụfa ụfọdụ etinye enweta ibe mmerụ arụ dị iche iche ọ dị mma mana kedu ndị a na-ejikarị alụ ọlụ anụnwa amara m ọsọ ụmụ nwoke ka a na-eji alụ ya na-ejikwa ụmụ nwaanyị alụ ọlụ akpụ obi n'oge ndọrọndọrọ ibe gbasalụ akpụ obi ndọrọndọrọ n'oge ụfọdụ efu ebe ndị ntorobịa na-akpa ihe gbasara ya ha na-asị nọ egwu onye ọkala obi a abụrụ sọsọ ụmụ nwoke ụmụ nwaanyị na-etinye aka ihe afụ nwaanyị ọsịsị nye ibe eji eje dị akwa ego dị involve egosi ya ego anwa onye mago ọ dị tempted ka o jee sị ka ya ga mee ya na ya ga-emenwu ya so ibe gbasalụ akpụ obi ndọrọndọrọ abụrụ sọsọ ụmụ nwoke ụmụ nwaanyị ndị ọgbara ọfụ na-etinyekwa aka n'ụdị ihe a dị mma daalụ mana ka njụọ gị o nwere elere dị n'ọlụ akpụ obi anụnwa nyegara ihe dịka onye na-azọ ọchịchị kịta ka a sị na ị na-achọ ịzọ ọkwa ịga ụlọ ọgbakọ nnọchite nke enu ma nke dị n'anya o nwere elele dịrị gị nwa dịka onye na-azọ ndọrọndọrọ den nyegara onye anwa na-alụ ọlụ akpụ obi nwa kedu elele dịrị ya na ya nụ onye na-azọ ọchịchị oge ụfọdụ nwere eleleba na-erite maka oge ụfọdụ eje tụọ vootu chụchaa nta vootu ọfụ na onwere olileanya imeli na nrọpụta a bifo ịmara ihe na-eme na ịfụzia owelu ndị akpụ obi a ma ndị akpụ obi ndọrọndọrọ a ebulu rizọtụ onye melile emeli ewelie edenyela onye emeriri emeli biko maka na onye melile emeli nwere ike ọ bụ na onwero ndị akpụ obi o dutere maọbụ ndị ọ kwụrụ ụgwọ ọ bụrụ onye emeliri emeli ya akwụnwe ụgwọ eluzie ịfụzi onye emeliri emeli na buutu eluzie na ebe a na-eme nrọpụta owelu ndị akpụ obi chụsaa ndị niile kwesịrị ime ihe na eluzie ekwuo na onye emeliri emeli ekwuzie na onye emeliri so oge ụfọdụ ịfụ na
ibe gbasalụ akpụ obi ndọrọndọrọ a na ọ na-enye nọ ndị emeriri emeri ya erite uru na ya. Ọ dị mma gị onye ọma na-esonyere anyị, ọ bụ na ị na ya na onyonyo gị ga-ahụ akara abụọ dị n'ebe ahụ. Ịkpọ nke mbụ ọgarọ, ịkpọ nke abụọ ka ị wee tụnyere anyị ọnụ n'isiokwu eji n'aka tata, ihe gbasara akpụ obi ndọrọndọrọ. Ma tutu anyị wee malite imepe usoro nzikọrịta ozi, ka agagodo weta echiche ndị mmadụ gbasara ọlụ akpụ obi ndọrọndọrọ a, echighata anya na-aga n'iru. Ọlụ akpụ obi na ndọrọndọrọ ọchịchị bụ mgbe nwata nwoke ma nwata nwaanyị ma mmadụ ilechara onwe ya anya si na ọ wụ ijebu dịka ibu igbe akpati eji atụ election, that is ndọrọndọrọ ọchịchị n'olu Igbo, ma ọ bụ isi na ọha nwa bụ ndị ume kacha wee dị itigbu ma ọzọ gbuo ndị bịara ịtụ ya bụ ihe eji arọpụta ndị ga-achị anyị bụ ndọrọndọrọ ọchịchị, ma ọ bụkwa na ndị lere nwụchiri onwe ha anya si na ha ga-emenwu ihe dị na ịtọ mmadụ maka osokwu na ha na-akpọ akpụ obi, because ma ha na-ahụta onwe ha na ndị ka nọọsụ ha ka ike kara adịju afọ. Ọlụ akpụ obi akwụkwọ na ọlụ maka etinyere ya ọlụ ọdụrọ mma okeke nwaanyị dị ntị njọ na nwoke ma ọ bụ nwa agbọghọbịa tochara asị na ihe ọ ga-emewu ị na-alụ akpụ obi, nweta nwoke kwụrụ dị onye kpatara ego, onye hụtara ka onye kpatara ego ma onye ọ na-etiri mkpu kwụrụ n'azụ, ọsị gị je egbu egbu, ọsị gị je ewepụ iwepụ, ọsị gị mee nke ime ọzọ. Ọ bụrụ na ya wụ ọlụ akpụ obi adịrọ ma ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Onye ọ na-akpọrọ onwe ya onye ntorobịa nwere akara aka Chineke kere na ya n'ọtụtụ mba na mgbe eji wee ke ma mgbe eji mụpụta ya. So onye pụtara sị na ọlụ ya bụ ọlụ akpụ obi ọlụ akpụ obi nke ndọrọndọrọ ọchịchị ọ dịrọ kwesịghị ekwesị maka onye akpọrọ onwe onye ntorobịa ime ọ bụrụ ezigbote ọlụ. Ihe na-ebute ọlụ akpụ obi a nyere ndị ntorobịa na-eto eto mbụ amaghị ihe kwesịrị ime mgbe ekwesịrị iji mee ya, mmaghị ebu ụzọ kwuo nọọ enweghị ọlụ because o nwere ndị na-apụta ụwa si na nwere uru ha baa na onweghị ọzọ ha ga-eme. Maka ile anya onye ọrụ na-eme akpụ obi isi eweta satifiketi ọ dị m ka ọgụrụ nke ga-eji nweta ọlụ. So o lechazi anya ọsị ka nje kpụwa ụzụ ka obi mpụta ka anyị bụrụzie ndị akpụ obi ka anyị jezie onye esisi kwuo na anyị bụzi ndị asịcha sigbute acha sigbute. So ihe na-ebute ọlụ akpụ obi ahụ na-enweghị ihe onye bụ kpọrọ onwe okorobịa chọrọ ime, ọ chọrọ ịbara onwe ya uru. Onye na-achọrọ ịbara onwe ya uru kwesịrị inwe ihe ọ ga-eme. Ọ dị mma ọ bụla ugbu a ka ị malitere isonyere anyị, ọka bụ n'ihe mmemme Izu Nwanne site n'ụlọ mgbasa ozi onyonyo ABS telivishọn Ọka ka o si wee na-eru gị ntị. Dịka m si gwa gị na mbụ, isiokwu anyị na-etinye ọnụ ya bụ akpụ obi ndọrọndọrọ political tọgri n'asụsụ Bekee. A gwara gị na akara abụọ dị n'onyonyo telivishọn gị maka ndị chọrọ isonyere anyị. Onwe ndị na-akpọ n'oge anyị na-eweta ọnụ mmiri okwu onye anyị ji eju ajụjụ nye akịta anụ ma ohere dịziri. Ọ bụrụ na ị chọọ ịkpọ cheta na nke mbụ, ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatunata telivishọn gị ọfụma, gbatuo onye ọfụma ọ ga-abụ ikwu okwu ka anyị ife na-ekwu ka ọ ghara ị na-eme ụzọ anya na-anụ olu anyị na-be gị, maọbụ jeta aka n'ebe telivishọn gị dị ka anyị wee nụ ife na-ekwu. Ọzọkwa ọ bụ na ka ịgba anyị anya ka ịgba anyị ọkụ nke ndị oyibo na-akpọ flashing, ịgba iserekwa ọ gaghị amasịkwa anyị maka onwe ndị ọzọ ga-achọ ịkpọ enwe ike na-anọchiri ụzọ ya. Ọ bụrụ na ị chọọ ịkpọwaga anyị, gbaa mbọ fụ na ị nọga n'ebe telivishọn gị dị, ma gbatuo onye ọfụma ka anyị wee nụ ife na-ekwu. Ọ dị mma, anyị ga-agakwa n'iru ka anyị na-etinye ọnụ n'okwu ka nchịata n'ebe ịnọ Maazị Azụbụike Imoka. Ọlụ akpụ obi anụnwa maka iko gara nkịta nọ ndị na-eji eburu igbe, ma ndị na-eji edegharị ma ndị na-eji eme nke ma ọ na-eme nke ọzọ. Kedu nsogbu dịgasị iche iche o nwere ike ibute ka anyị magodo onye na ebe a? Hello. Onye ka anyị na-anọ? Good evening. Onye? Emeka from Nnewi. Emeka from Nnewi. Daalụ Emeka, gaa n'iru. Dị n'ike na okwu atụmatụ na taa ọ maka. Deme. Ma ọrụ akpụ obi ahụ onye ka anụ gbara ajụjụ ekwuchago ọfụma, ọrụ onye na-enwere olileanya na ndụ ya
ọrụ onye ndị ahịa ka na-akpọ lezi ọka ihe akpọtara dịka onye umengwụ emengwụ akpa obi ndị onye na-enwere ịhụnanya n'ezinụlọ ya mmadụ nọkọta ga na-arụ onye anyị na-arụrụ akpa obi jụkwa ebe ka nwa ya nọ o were nwe ya kpọrọ tie n'azụ ụlọ kpochite geeti kpọpụghị ka ya na-arụ ka polis dọg agbụfuo ebe a ka ga-aga ahịa esi na sịghị na ji ya kọmpasetịrị famịlị gị na 50,000 100,000 onye ọrụ umengwụ nwe onye na-agụrụ akwụkwọ ọfụma ọhụrụ post ọ na-enwe ihe dịka getman ka ya mma idufe ilu odicha moto onye ha baa moto gawa Legọs nọrọ n'obodo nọrọ n'odu moto onye kpọrọ onye ọrụ umengwụ maka onye dị akpa obi amin bikọs ihe anyị na-arụ akpa obi ihe arụ kanselọ ihe arụ chairman jọs ilu odu moto ka ịbụ ihe a na-ebe amara Legọs na ịnọ n'elu Legọs ndị Legọs aba gawa Legọs gaba bata onye ọrụ akpa obi ịbụ so ndụmọdụ m na-adụ ndị ụmụazị ọbara ọfụrụ ahụ ha si na ya wee pụọ so hapụ onye ga-ewin ya winuo site na omume ọma ya ọhụrụ akpa obi ahụ ga-eme ka onye agafe ebe ahụ mana onye arụchakwa ya marakwasị na mgbe ikpeazụ Chukwu ga-ekpechakwa gị ọdịikpe ka onye si rụọ ọrụ ya n'elu ụwa ya onye mma m ga-ekwu Chukwu gozie gị daalụ Chukwu gozikwa gị bye Emeka adị mma hello biko dịka nsị gwa gị na bụ onye kpọọ kịta kpọrọ a na-anụ ụzọ na-anụ onu m na bịa maka na ọ gbatụnata ha telivishọn ya ọfụma ịgbatụnata ya ọfụma anyị agara ị na-anụ ụzọ hello ndewo kedu onye anyị na-anọ hello kedu onye anyị na-anọ osikwa anyị n'aka ị ga-akpọ chiri ka nsị gwa gị na mbụ o nwere akara abụọ dị n'onyonyo telivishọn gị ịkpọọ nke mbụ ọ gara ịkpọọ nke ọzọ wee nwee ike wee tụnyere anyị ọnụ n'okwu anyị na-ekwu taa dịka nsị na-ajụ gị ọkwa ọtọ kedu nsogbu dịgasị iche iche na-adapụta site na ọlụ akpa obi ndọrọndọrọ ọchịchị nsogbu dị na-adapụta na ọlụ akpa obi ndọrọndọrọ ọchịchị bara ụba nke izizi bụ na o nwelu ọghọm ihe dịka ọnwụ dị ya maka na ọ bụrụ onye ndị mmadụ na-abọ isi na-anụ ọkụ na-azụ onye bụ ndọrọndọrọ onye a edute ndị isi adịrọ mma onye nke ọzọ edute ndị isi adịrọ mma ndị aba dutere ha jicha enwe ndị ji ma egbe nwee ndị ji mma nwee ndị ji daga o nwere ike oge ụfọdụ enwebe mgbakọrịta egbe n'etiti ndị otu na-aba o nwere ike n'ime ebe a na-agba egbe anwa mgbọ atụọ mmadụ atụọ onye anwa mgbọ nwere ike tụọ ndị onye akpa obi a ma ọ tụọ onye na-agala onwe ya enwego akọ dị iche iche ihe gbasara ọrụ akpa obi ebe a na-enwe ebe a na-agbakọrịta egbe ma ebe a na-anụkọrịta ọgụ so ọghọm dị na ya riri nne ibe ọzọ dị na ya bụ ibe mmerụ arụ dị iche iche o nwere ike oge ụfọdụ mgbe atụọ mmadụ ma asụọ mmadụ mma ma ọ merụọ onye ahụ arụ nye akara ama apụnata apụ na arụ onye ahụ mekọta a na-ajụzi kedu ibe tinyere onye a n'ụdị ibe a ma ọ dị kedu ibe tinyere onye a n'ụdị ibe a oge ụfọdụ ịfụ maka na ụfọdụ ndị na-eme akpa obi ndọrọndọrọ bụ ụfọdụ ji ezinụlọ emekọta asị na mmadụ nwụrụ ebe a na-eme ibe a nwunye onye ahụ abụgolu wido ụmụ ya abụgolu nwa enwe nna so enwere ezigbo ibe dị na ọrụ akpa obi ndọrọndọrọ ọsọ ọghọm ife dị na ya hello onye ka anyị na-anọ hello wenite ọnụ ka anyị n'ọnụ gị onye ka anyị na-anọ Obiora ka ebe isi akpọ Nnenni Obiora from Nnenni ngwa gaa n'iru onye a na ọcha gaba n'iru Obiora gwasizara anyị afa gị dọkalụ mbịakwa okwu ụtọ ihe dị ka na iti akpa obi ndọrọndọrọ anụnwa abịa na nsogbu ọ na-eweta ọ dịrọ ka
a ga-esite n'ụzọ dị otu a ndị ekwesị abụghị ebumnobi ndị mmadụ echi o nwere ike sikwa n'ụzọ Akpu obi anọ ma bubata na ha abịa bikọs ndị mmadụ enwere mgbe ha kwadoro ịkwado onye a na onye nwa ji aka ya wee ọ bụgodu na nke ndị ndọrọndọrọ ọchịchị na-akpọ primaries o nwere ike oge ụfọdụ ndị bụ ndị otu ndọrọndọrọ a enwe onye fa bụ n'obi fa chọọ ka fa rọpụta ya ejezi maka ezigbo mmadụ ya ejezi maka nnukwu ndọrọndọrọ nke ya esizi ọda otu ndọrọndọrọ dị iche iche wee wepụtasịa mmadụ oge ụfọdụ iluo maka na onye nke ọzọ nwere ego nwee ego ji ego ndị Akpu obi ndọrọndọrọ o jezi odute ndị anwa onye ene ndị mmadụ chọzi ọ bụ na onye kafa chọọ ka o reprezentị afa eweluzie ndị Akpu obi chụsaa ndị ya atụrụ ha vootu oge ụfọdụ a na-enye ha tret ụfọdụ akpọ ọba n'igwe eji ekwu okwu wee na-asị ya na akwa onye a ka ị ya atụrụ na ọ bụrụ na ị tụrụ ọrụ onye a na ihe ezikwa anatabeghị oge ụfọdụ egwu atụba ndị mmadụ fewelu maka egwu jee tụnyelu onye ndị mmadụ achọrọ anya ka o ji abụ ewepụtasịa mmadụ n'ime pati nke a na-akpọ primaries eluzie maka na ọ bụrụ onye ndị ndọrọndọrọ a bụ n'obi ka ha wepụta eluzie na elekshọn nke ya ejikọzi ndọrọndọrọ dị iche iche ndị ahụ ndị mmadụ ewezielu iwe kwuo na onye a na obiba anabatara ya fa atụziala onye ọzọ enwe mmeri na onwebụli ezigbo mmadụ ha chọrọ isi na nke ọzọ họpụta ife ọ na-akọ ọsụcha. Hello onye ka anyị na-anọ esikwa anyị n'aka ịkpọ bụ na ọ gara ịkpaghachi anyị. Hello usoro nzikọrịta ozi anyị nwere ka o si na-eme mana ọ bụrụ na ya kpọọ maka isiokwu anyị na-ekwute ata dị nnukwute mkpa dịka anyị na-akwado maka nhọpụta ka onye ọbụla amalụ ka ọ ga-esi wee jikwata onwe ya ka ọ wedara anyị na mma. Hello onye ka anyị na-anọ? Obi from Ọgbụ. Gwa gaa n'iru Obi. Ihe mfu n'ọnwa Obi bụ ọrụ onye chọrọ ịghasa obodo. Akpu obi abụghị ọrụ kwesịrị ka etinye ya ọrụ ndị ịghasa obodo ọrụ ndị Igbo ndị chọrọ ịpụta ihe a na-eme ọ dịghị enwe nnukwu onye ọbụla na-etinye ọgwụgwụ ikore ma ọnwa abụọ na-etinye aka n'ọrụ Akpu obi nwere ike itinye ndụ ya ndụ anda nọrọ ọnọdụ ka onye pụrụ maka na ọnwa ihe ọ na-arụ soziga onye ọbụla tinye aka n'anya n'ihe gbasara ọrụ ọbụla ọ na-arụ fesa n'ọrụ ndọrọndọrọ ọchịchị maka ihe na-emepụrụ ọrụ onye kwesịrị ka ọ chịa tinye n'ọchịchị ọkụ ka enwejekwara n'obodo ọ na-arụ. Ọ dị mma Obi. Hello Obi. Kedu ka anyị esi wee gbochi ka anyị esi wee kwụsịnata ọrụ Akpu obi ndọrọndọrọ a? Kedu ka anyị esi wee menye wa abana wee ghọrọ nri n'ịkwụsị Akpu obi ndọrọndọrọ? Ọ dị mma ịgwaga anyị ihe ndị kwesịrị ịgwa anyị. Hello biko kpọghachi anyị ọzọ akara abụọ dị n'onyonyo gị ịkpọ nke mbụ ọ gara ịkpọ nke abụọ ka ị wee nwee ike tụnyere anyị ọnụ maka ọ dị anyị mkpa ka anyị niile soro wee tụnye ọnụ n'isiokwu ahụ ma ọ gbara ọkpụrụkpụ. Hello onye ka anyị na-anọ? Onye? Obiora from Nwanne. Ngwa gaa n'iru Obiora. Kuwezie. Ndị ọchịchị anyị nwa gbakọta ndị Akpu obi nwa ga-eke ebe egbe ka were ọrụtazi were ezuru ori ndị ọchịchị anyị agagara ka azụ onye ọkụkọ na-abụ nwa na-Akpu obi ka ediskwalifai anya ọgbọpụtara ọchịchị so ọ na-adị mma ka ndị isi bụ ndị na-anọ maka ndị ọchịchị onye ọbụla abụghị onye Akpu obi ediskwalifai anya ọ dị ụfọdụ ọrụ nke esi na-eme anya
ndị agụ obi daalụ ọkwa ọtọ ọ si onwe onye afọ olu ndị akpụ obi disqualify ya ka isi maka ndị ọmụakịta onye na-achị achị ndị na-azọ ndọrọndọrọ ma ịyafụcha boys na-esogharị ha kedu ka isi ya disqualify onye a maka na o nwere ndị odo idu ndị na-enyere gị aka were eme kampen abụrụ ajọ ife mana ebe ọ jọzi njọ bụ oge idu uluva instead of ị na-agwa ndị mmadụ okwu na-ayọ ndị mmadụ maka nkwado eluzie arapụ ive abịala eluzie a na-eti ndị mmadụ ive na-emezu ive na iwu na onye akafa ya atụrụ emegide etuzie etu anwa ịfụ na onwere so ihe onye kpọrọ anyị na igwe okwu kwu bụ ezigbo ife ndị ọ bụ ọlụva ime bụ ndị INEC ndị ọlụ ndọrọndọrọ oge ụfọdụ ha na-akpọ nzukọ dị iche iche na-ayọ ndị mmadụ kpọọ ndị na-azọ ndọrọndọrọ a gwafa faluo ofe etinye n'aka n'ihe gbasara igo ndị akpa obi ndọrọndọrọ na ọ na-emebi ife oge ụfọdụ sọghọm bụ ihe na-apụta na ya so na ọ bụrụ na enweghị iwu emebelụ mebi ndị National Assembly etinye aka na ya na onye ọbụla ejidere na o tinyere aka n'ihe gbasara igo ndị akpa obi ndọrọndọrọ na a ga-anapụ ya ikike o ji azọ ọchịchị anwa esi etu anwa mee ya mmadụ na-abụ na ịtọ na ịnọ ịfụ na ọ ya na-agbadata onye ọbụla na-emezi ma na ọ na-ada nnukwu iwu anyị amago na o nwere ike ojihe ya dịle ma o nwere ike ọ bụrụ na ndị anwa ya emekwu iwu ahụ nwere ike ọ bụrụkwa na ha nwekwara ndị nyere ha aka n'oge nke onye lipezi ogwe isi ogwe ya gbajie ịbụrụ na o nwere ka nyawa iwe dị ka anyị mara ya n'ebe a hello kpọghachi anyị hello ọ dị mma anyị ga na-aga n'iru na-anabata ndị na-akpọ anyị ma ndị na-etinye ọnụ n'okwu hello ndewo onye ka anyị na-anọ onye George from Nnewi ngwa gaa n'iru George gaba n'iru anụgo m George anyị adị anụkwa ife ị na-ekwu George wenite ọnụ ka anyị na-anụ ife ị na-ekwu biko o siri anyị n'aka ị ga-akpọghachi anya ọzọ nwekwa usoro nzikọrịta ozi dị ọ na-abịa n'apụ nya ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị wenite ọnụ gị ọfụma anyị wee nwee ike mụta ife n'okwu ị na-ekwu hello good evening ka onye anyị na-anọ Chikọsọlụ Adazinu Chikọsọlụ gawa n'iru ihe nchịkwu gbasara ihe ọrụ akpa obi a bụ na ịna ya na Naịjirịa efe na Naịjirịa haziri agha ọtụtụ ndị itugosi akwapụta ha ma mfụ ọrụ ọ na ọrụ akpụda nwe ka ndị mmadụ eji maka ya debe na-atụnyezi nwefe na ya n'ihi na ọrụ akpụda abụla ọrụ maka na ndị yuta jizi maka ya n'ihi na zụrụ ndị mmadụ n'obodo afọ afọ ebe a na-ekwu okwu ọ bụrụ onye ha ka ike kama ga-eji nwe wee setụrụ ya aji bikos na ha karịrị onye ahụ izi na-anụsi onye ahụ ọgụ so na ọrụ akpụda abụghị ọrụ ha kwute Chikọsọlụ ka ka isi ya kwụsị ọrụ akpa obi a biko ị gaghị esi ya kwụsị ọrụ akpụda ndị na-achị anyị ndị na-eke na-enye ndị yutu ọrụ ma ha gosi akwụkwọ pụta maka na onye nwere ọrụ ihe eje tiwe aka na ọrụ akpa obi daalụ Chikọsọlụ ịnụgonu Chikọsọlụ ọ dị mma anyị ga-adọbiri n'ebe a ka anyị wee wetakwara gị ọnụ mmiri okwu nke abụọ nke onye isi otu ndị ntorobịa National Youth Council of Nigeria Anambra State Chapter bụ onye anyị jere wee gba ajụjụ ọnụ gbasara ọrụ akpa obi a n'oge ndọrọndọrọ ọchịchị echeta anyị na gị ga na-akparịkwa ụka anyị mere maka ịkọsa ndị ntorobịa na ngalaba dị iche iche anyị mere na steeti na December 13 2018 na Emios House nke dị n'Ọka then wee gwa ndị Youth Council ọbụla na ngalaba local government ha na-eme ihe a na-akpọ Youth Town Hall Meeting ihe a na-akpọ mgbasa ozi ma sensitization program ịkọpụtara ha na ọlụ akpa obi enweghị uru ọ bara
anyị na-eme ihe dị otu a enwe nke a na-eme n'Ọnịcha enwe nke a na-eme na Anịọcha Ọnịcha Local Government Headquarters a na-eme na Anịọcha Town Hall na Anịọcha then otu a ka esi emekwu ya na local gọọmenti dị iche Wednesday enwe nke mere na Nnewi ndị Anambra South Senatorial Zone chịkọbara the civil government chịkọwara ọnụ na-eti mkpu anyị na-eti bụ bikonu ndị ntorobịa bikonu wepụta na onwe unu n'ọlụ akpụ obi ndọrọndọrọ ọchịchị na onweghị uru ọ bara ka ha ghọta na ịrụ ọchịkwa n'anya ndị ahụ na-achị ka anyị jee mee gị akpụ obi ndị ahụ na-emere akpụ obi ọ na ha nwere dị nwa ka ọ na ha nwere ụmụ ka ọ na ha nwere ụmụnne m nke nwoke ma nke nwaanyị akpụ obi awụchasịkwa sọ nwoke ụmụ nwaanyị sikwana ya ahụ ha nwere ụmụ nwanne nwaanyị ha nwere ụmụ nwanne nwoke na ụmụ nwanne nwaanyị ha nwere nwa nwoke ha nwere nwa nwaanyị so ha kpọpụta ndị a ma ọ bụ na ha hụrụ na ọdụ mma ome so anyị na-agbawapụta ozi a na-eje na ngalaba gọọmenti chesa na ha wepụ aka na onye ọ na-achọ ihe ọzọ ọ ga-eme ka ọ bara onwe ulu na ọlụ akpụ obi ndọrọndọrọ nwere ulu ọ bara maka gọọmenti gbara ya aka ịga nga mkpụrụ ọka maka enwe ihe so na ya ịwọchị na oge anyị na ugbu a oge ndọrọndọrọ chi nwa nkenke mgbe na-ejetewe election ndị presidential and all the rest onye a na-achọ onye ga-eje gburu akpata ma onye jeje pịasa abata agbanye egbe enu onye na-agbanye n'egbe enu aka ya eme agbajiri agbaji enwe iji aka ya agbanye egbe enu hụ na ọghọm dị na ya riri nne so anyị na-agbasapụ ozi ya dị iche iche wee na-agwa youth na the only way ụzọ kachasị mma esi eme ya bụ bikonu onye ọwụna dịka esi eme ndọrọndọrọ ọchịchị anụnwa jee weta ihe eji atụ ihe eji ebinye aka arọpụta onye ga-achị ndị azụ highest na anyị nwere ike ime ka obodo anyị wee dị mma anyị na-agbasapụ ozu a wee sị ndị youth biko senata aka dododo senata aka na ọlụ akpụ obi ndọrọndọrọ ọchịchị na onwe uru dị na m na ọghọm dị na ya dịka onye isi ndị ntorobịa National Council of Nigeria Anambra steeti ezi ndụmọdụ na-agwa ndị ntorobịa mbụ ha wepụ aka na ọlụ ndọrọndọrọ ọchịchị akpụ obi ihe ha ga-eme bụ o wee eziokwu nwere ike nwee ndị na-agacha akwụkwọ gụcha mma enweghị ndị be anyị na-akpọ ọlụ aka dị ọ dịwalgboo ọlụ aka dịwalgboo ịchọ ofu ọlụ aka mụta ije nụ ịmụta ọlụ aka enwere ndị ga-enye gị atụkọta wee sị gị gwa gaa n'iru maka ọrụ mgbe ịbịa be mmadụ si onye ahụ na ị na-alụkwa n'ụlọ akpụ obi olecha gị anya siksi biya pụọ mana ịbịa be mmadụ onye chọkọ onye ga-esi na ya mụkwana ọga ma ọ papa ma ọ nna ma ọ nne alụ na ọlụ mmụọ na ihe m chọrọ emeka m na ihe m fọrọzi m na abụ na enwere m ego ngeji bido ọ ga-agbakenye anyị chọọ onye andị ọdụmọdụ dị na ya wụ ọzọ ka anyị kawa arụ mara ulu anyị nwa bụ ndị ntorobịa bara enwere ihe dị ka ego mọni ya na-akpọ ego na-abịa n'afọ mana onwe ihe ị na-eme ọ bata ọnọdụ gị na onwe gị chụta ndị ahụ na-akpọ ka ị bịara ọrụ ndọrọndọrọ onye ha mere wee kpọwa gị maka ọnwụ na ihe ha mere ịlụ ọlụ akpụ obi ha ma akpọ gị na ha ma nnọnwụ bikọs ha mana ya ọ maka na ahụ na onwe ihe ị na-eme so onye ọbụla kpọrọ onwe onye youth ka wa arụ jee mụọ ọlụ aka nke ndị Igbo na-akpọ entrepreneurship or skill acquisition ọ na-enye akarị nne ihe nnachi gwa ndị youth ọbụla Anambra steeti na ndị Ministry of Youth Empowerment and Creative Economy enwere akwụkwọ fọm a na-akpọ fọm a na-efili na ihe eji eme onye isi steeti wo His Excellency Chief Dr. Willoughby ọ launch one youth one skill ha jee na Ministry of Youth and Sports kịta aka na nke second phase na-ebido ka ha were fọm filo fọm a na onye nyechalụ ọzụdo otu a gọọmenti na-eji gọọmenti kwudobe ndị a ka ha wee bido a na-ejekwa na Bank of Industry ASBA nọ ebe anụnwa Anambra State Business Small Business Agency ọ nọ so ka ndị ntorobịa si na nwere ọrụ adịghị yes gọọmenti nwere ike menche ndị ntorobịa ọlụ mana ka enwe ebe a ga-esi bido maka na ọsọ eji emeli na-ebi n'ofu mbido onye na-achịgwa ndị Igbo maọbụ ndị yutu anyị bụ na ka ha sepụ aka onye ọ na-chee jọọ ọlụ aka nke ọ ga-amụ nke ga-enyere ya aka ndị na-adọ ndọrọndọrọ si gị bịa merie akpụ obi ihe nna akwacha m ekwu ihe a oziọma kacha oziọma na-ezi ndị yutu anyị mbụ na mbụ ha gwa ndị ahụ ha gwa onye ahụ na ya kpọnyegodi ya adị ya nwaanyị ka ọ nụrụ maka mgbe ọ ga-abụzi ọgụ ya nwoke ka ọ ma na ya ọgụ ya nwoke ọgachi nwoke ya nwoke ya ji ebu akpati igbugbe eji eme ndọrọndọrọ ọchịchị den ọkwa na nke ejughị afọ ya gwa onye ahụ si ya bịa melie ihe akpa obi ya gwa ya biko ya kpọkene nwa ya nwoke ma nwa ya nwaanyị ma nwanne ya nwoke ma nwanne ya nwaanyị ma nwa nwanne ya nwoke ma nwa nwanne ya nwaanyị ka ha bụrụ ụzọ bido ọlụ akpa obi ndọrọndọrọ ọchịchị a ọhịa m nwere ike ịgwa ha ọ dị mma ige ntị n'ọnụ mmiri okwu steeti chairman National Youth Council of Nigeria Conrad Egwu atụ isi m kwuo nsị gị na o kwukọtara ihe na ọsị onye ahụ buru ụzọ jee gwa
onye na-asị abịa rụọ ọrụ ya akpụ obi ya dunye ya dị ya nwaanyị ka ọnụ maka ọma ma ọrụ oge nwoke ekwe ekwete ka oge nwoke pụta bịa giri isi maka ndị oji isi aghọ mgbọ mana ka ndị oge kọnrede maazị Azubike Mmoka anaghị akwado elekshọn maka ihe ruo ozi ofu izu ụka ma ọ gị n'anya atụwa vootu mgbesị ka njọ kedu ka ha ga-esi mee wee kwụsị ọrụ akpụ obi ma ọ benata kenie n'ebe ọ dị ukwuu ndị oyibo ya kpọ beres minimum ka ebenata kenie ka ọ ghara iselite kene isi n'oge nhọpụta nke ahụ ka e esi wee mee etu a ga-esi wee mee mma alụ anyị abụ etinye n'ọlụ ọ ga-abala anyị ulu nke mbụ na ndị ụka ga-etinye aka ife dịka youth organizations dị n'ụlọ ụka Catholic Youth Organization, Anglican Youth Fellowship, other youth organizations dị n'ụlọ ụka ya na-enwe ọgbakọ dị iche iche ebe a ga na-agwa ndị ntorobịa ọghọm dị na ihe gbasara ọlụ akpụ obi ndọrọndọrọ a na-emie oge kwulu oge ọ ga-enyere aka a na-akụziri ndị be anyị ihe dị iche iche nke abụọ bụ na ndị ọchịchị a ọ bụ n'ọba ọ bụ ndị ọchịchị enweghị ihe a na-akpọ youth empowerment ha luo na ọchịchị enyecha alụfa aka tụcha alụfa akwụkwọ faluo ebe a ha na-achị ha malụ na enwelu ndị nye alụfa aka n'ebe ọ kasịsị mkpa ebe ndị ntorobịa nọ enwego ndị gụchara akwụkwọ arụ isii enwere ọlụ ka ha nye aka emekọta ha eweta ihe dịka youth empowerment a achọrọ m ka m kwunyelu n'oge gara aga na Anọcha lokal gọọmenti ebe anyị na-alụ the senator that represent Anambra Central nyere aka ihe gbasara inye ndị ntorobịa obere ego ha eji na-enyere onwefe aka esi etu a na-eme ọ ga-enye aka denu ndị nne na nna nwere ọlụ ebe ụmụaka na-etonite nọ ya na-agwa ha ọghọm dị na ije n'ihe a because na ndị a na-azọ ọchịchị na-egova enyefe ego ka ha jee mee ọlụ akpụ obi nwere ụfọdụ ụmụfa n'obodo oyibo ụmụfa nọ na ezigbo ụlọ akwụkwọ dị iche iche ụmụfa na-alụ ọlụ ma federal ministries ma ebe dị iche iche ụmụfa yere abụba ma azọba ọchịchị a ọsọsọ ndị na-etonite n'ọlụ onwefa ma ndị dịgo machọd ma ndị nwere ezinụlọ elu edupụtaba wee na-eyi uzube eyuzucha afa adrọpụ ọba so ndị nne na nna ya akọwabala ụmụba mkpa ọ dị fa ya eji mmalụ na ndị a na-egobe maka na ego a na-enyebe ụfọdụ ya ewelu nkefa ewere ṅụọ mmanya ụfọdụ ewelu nkefa jee na họtel jee n'ụlọ oriri na ọṅụ dị iche iche kwarie nye mkpụrụ ụbọchị nọ ofu izu ụka ego niile ahụ enwere ozu nke ihe afụ so ndị nne na nna nwere ọlụ ihe gbasara ihe a denu gọọmenti anyị na-ayọ gọọmenti otu ọbụla ọ dị kafa ndị a gosigola akwụkwọ graduates enwere ọlụ from time to time a na-enyefa enwe ihe a na-akpọ soft loan enwe nke a na-akpọ grant eweta ụdọ ego anwa enyesia ndị gụrụ akwụkwọ ma ndị agụrọ fe nwee ike iji wee na-enyere onwefa aka nwee ike iji ebido ọlụ aka jee mụọ ọlụ aka dị iche iche na-emeli onwefa fesi etu a bụ wee na-ewenata nri na-edobe nri na tebụl va n'ezinụlọ va dị iche iche adị mma daalụ oge a na-akụzakwara pụkwara biko ndị ka na-akpọ anyị ọ dị enwute na anya ma anabatazie ndị na-akpọ anyị n'usoro nzikọrịta ozi ka o si na dịghọ na ịmụta tata jiri ya wee mere ife Azubike Mmoka ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị ntorobịa ọkachasị kịta anụnwa a na-akwado elekshọn a na-akwado nhọpụta kedu ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị ntorobịa gbasara ije rụọ ọrụ akpụ obi anụnwa n'ime nkenke okwu onye isi ajụjụ gị dị mma abụgo m onye isi ndị ntorobịa ịma achịgo m obodo anyị abụgo m onye isi ndị ntorobịa chi anyị ibe dịka arọ ịnọ n'obodo anyị ịma nwa ọkụkụ ka eji alata nne ya ndụmọdụ m na-enye ndị ntorobịa ibe m bụ na 2019 election a nwere onye amarọ na ọ jọgburu udene sigbuo nkakwụ n'isi anyị nwabụ ndị ntorobịa instead of ije welu akwụkwọ ikike anyị nwere anyị eji wee tụọ akwụkwọ iwere akwụkwọ ike ije tụọ akwụkwọ ije ebe a na-atụ akwụkwọ ịtụọ akwụkwọ ọ bụrụ na ị chọrọ ịnọ mala ife atụtara ịnọlụ nwayọ
ije na-eje mebiwe ife ma ọ mee ihe dị iche iche maka na ime enye ndị nchekwa dị iche iche ma ndị amị ma ndị uwe ojii ma ndị dị iche iche nọchakwa ọnwụ na-ejide gị enwelu mkpụrụ enwe arụ one a na-abụ ekpesịa gị ikpe atụọghị nga so nwee na-ayọ ndị ntorobịa ka ha hapụ ihe gbasalụ ọlụ akpụ obi maka enwere ụlọ ya abalị kama o mebielu gị ife emebielu. Daalụ. Hapụnụ ihe gbasara ọlụ akpụ obi ndọrọndọrọ na onweghị uru ọ ya abalị gị maka ihe niile Maazị Azụbike Imoka kwuru bido na mbido wee luo na njedebe o nwere ebe m fụrụ ịkpọrọ na o nwere elele dị na ya bụ akpụ obi ndọrọndọrọ o wee bụrụ ihe bụ sọsọ ọghọm juru na ya kedu ife ị na-aga etinyere onwe gị na ya kedu na-aga etinyere onwe gị na nsogbu zere ọlụ akpụ obi ndọrọndọrọ ọchịchị ka o wedere gị na mma ka ị wee dị ndụ wee fụkwa n'oge ọzọ emekwe nhọpụta ọzọ maka na onye ọbụla ndụ oji isi aghọ mgbọ na-eje jee ndị isi ekwe ọnwụ ije tinye isi gị o nwere ike ọ bụrụ ka a ga-eji wee mee elekshọn onye ahụ ebu n'akwụkwọ ndị ọchịchị eje chebe ọchịchị na-ezigo ụmụ ha obodo oyibo na-ezigo ụmụ ha ebe dịgasị iche iche ha na-enwe aṅụrị gị nwa nwekwa ike ịlụcha ọbụgo na enwụrọ ị nakwa na-ata afụfe ị na-ata onye iji eje ji isi ghọrọ mgbọ a na-enwe aṅụrị o nwezi ike ịkpọkwu di ya na foonu ọ ya azazi ọfụgwụzie ego nwere ike ọma efede gị aka n'ụgbọala ya otizie nke ndị oyibo na-akpọ tinted glass ihe ziri a na-afụta anyị ikpesabazie na ọkwa anyị nwa lụchala ọlụ na ọkwa anyị nwa tinyere ya n'ọchịchị na ọ na-eme ngala kedu ife iji wee gatinye oge n'ọnọdụ dị otu anwa n'ebe a ka anyị na-achịkọta cheta na m gwara gị na ihe mmemme izu nwanne na-achọ nkwado gị ọ chọrọ ndị nkwado sponsorship ka anyị wee nwee ike wee na-aga n'iru aka m bụ onye nke gị Ifeọma Akife onye ngosipụta onye isi oche onye nhazi ihe mmemme izu nwanne a sị na ntị eji anụ ihe adịghị ha ka okpu atụ onye mara asụ ọsụọ n'odo onye amara asụ ọsụọ n'ana n'aha Azụbike Imoka ọkwa ọtọ Azụbike kene ndị gere anyị ntị ndị na-ege ntị ana m ekene unu na-ayọ ndị yut ndị ntorobịa ọchịchị a na-achọ ka nrọpụta ọchịchị anyị eme na Satọde na-abịa ọmadị anyị mma n'obi ma anyị nụ na enwere ndị ejide jee ijele ọlụ akpụ obi nwere ụlọ ya abalị anyị ọ ya dị mma ka anyị jee were akwụkwọ ike anyị eji tụọ anyị tụọ akwụkwọ anyị echele mara onye ga-enwe mmeri ịtụ akwụkwọ ichere ọ bụrụ na emeche ịnawabeghị maka onwe ndị ya nọ ntị iwe ọgbaghara n'ebe a ka anyị na-achịkọta ya nke tata na-asị gị na mmenwe ihe mmemme anyị mere tata ga-adị ụbọchị Tuzdee ma o were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị cheta na nke ọgbara ọfụrụ ga-abịakwara gị ụbọchị Fraịde ọzọ ndewo maka ige anyị ntị ihe ọ bụla ya nọ n'ihe jiri ewe mere ihe ka emesịa